tata go ya ko na Biafra mba ndụ na-agba Biafra mba were ahụ nọ na POB tata kaba ya afọ ndị niile na-eme ọkwọ na azụ ma ọgbede nnana na POB tata kaba ya afọ ọnwụ na obodo oyibo wefube Biafra monarchs will remove them anyị ga-esu obodo a wefuo ndị ọwụ na-enye nsogbu na Biafra n'ime ka nna ndị ka nna ata ahụ n'obodo oyibo tata go ya na-agbazikwa oke abịa ma no member in any state in Biafra land. Where will our cultic power of influence? We not deceive none can over you. Not deceive the government of Biafra. As on the elders of Biafra, the monarchs of Biafra who are here. Name Eba Mku, but the national chairman Biafran monarchs. Million Willow, as the Gideon on Eba. There's a one. There's a one. There's a ban. Biafra Kwan. Biafra Kwan. Biafra Kwan. Chuko kebe no. Yeah, we find a kuweru. Ni have a ba isu wofo. Esu na mambara. E we go no obodo of wofo. Maka no mambara bụ isi. Ya ka anyị bi ebe ata. Anyị na-ekwusi na anyị sụ mmiri ya adụ azụ ya adị. Ndụ nwoke ndụ nwaanyị. Mmiri ndụ azụ. Mmiri azụ anwụ na. Mana ebe belu gobele nke si be ebe n'ukwu kwakwa ya. Anyị bere ibu anwe nne gubiri. Ibe anyị na-ekwu na Nnamdi Kanu gwara anyị sị na one family okwe onye tabiri onye nwanne ayo ga hapụ ndị anyị na-achụ ọzọ chụọ onwe anyị ọzọ ayo ga hapụ ndị anyị na-achụ ọzọ chụọ onwe anyị ọzọ taa ka onye bi na anafi ikwu oke bịa ma taa ka onye bi na anafi ikwu oke bịa ma obinigwe chukwu okuka onye na-afụ n'ife na-afụ na nzuzo aboko aja na Biafra aboko mu dudenka aboko mu haba aboko mu tale kurobia aboko mu tezu na mbara aboko mu bigare aboko mu agufe aboko mu alusi mu aka aboko mu anodo newi boko ogugwo kija boko ngena boko humonu mona na Biafra ngwe na so moni ne mejoro emejo ndo cha bia guru ba igwaji we yuzo ndu ba nwe bia asu tata ka ye wochi ha ya azu Kumu Biafra, Naka Jovo Neba, Ndu Ezeneba, Ndu Kenyan Biafra Neba, when I could be able to say, Namoni and Damage or a major, Ndem the Holy Ghost fire with Jawa, when they see you. I got too much to know if you can. I know so you was Carl in the Busu Mazai. Or what I needed in an Biafra. I to start a Goya. Monitoring spirit. Eja control the powers. Ndi je kwezoku. Tata go ya kwose. Obara una obara ndị mmadụ eje chacha. Iji we control the powers. Je kwezoku ne gbasa Biafra. Tata go ya kwose. Onye si na ada n'ife, na wo make agụ tata go emedo ka agụ. Oh hey Biafra! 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 Biafra ga bata ya bozo bai. I'm the cow. Yeah. I'm the cow. Yeah. I'm the cow. Yeah. I'm the cow. Yeah. Very yamba. Very yamba. Very yamba. I am based on the agent based Jonas, so no wundi in South Africa. If NJ me video about Basalo, where trained Boko Haram fighters and shift to Nanibo. But to get shift to render before the lockdown. Manobia they can't joke when the lockdown. A wele push is more number of them. Hawela bata nibo. Some of them are already strategically placed. Achokwa me make no matter na. Oburu ubua came with a security report basari finally make it. These fighters from all over Africa is in Retanibo. Oburu Kak came with the report. Malandi Yoruba with their own report to decide for Momotekun to protect all the Yoruba territories. Ndi Igbo nwete nkefa. Our governors Ubachi Nkete. Mbak was the meeting Akpo Mohammed Adamubu, Inspector General of Police, a Fulani man, to be part of the meeting. So we all happens a part of the meeting. Near word and then they went on that meeting had to walk out because Fachori be a meeting with you in the near island told you la hawa beri wapo ayogo. No hawa ni busi munai. Ayabezi ka habia surai mebe meeting. So near word had to leave the meeting. So if in that is to show you how the level our governors they compromised with this current oppressive government of Muhammad Buhari.
na ife na-ekwu bụ na ndị Igbo kita aya marapụzi our safety and security in the hands of our governors. Yes, enwere some vigilante ha formụrụ, mana vigilante ha formụrụ adịrị enough. We need to throw our weight behind the vigilante, monitor the operations of those vigilante, support them with more men, support offer with resources. Ndị Igbo all over the world, anyị nwere different structures. With the structures on the ground, ma town union, ma ndị vigilante, ma ndị igwe, ma all the Igbo meetings niile enwe. Now is the time to throw our weights behind all these meetings. Ka anyị fụ na protect ala Igbo. Maka ọ bụrụ na anyị protect ha n'Igbo, anyị nwa nwezi ebe ọ bụla anyị ga-akpọsi n'ọba anyị. Ndị Igbo nọ in diaspora, now is the time, you have big roles to play. Anyị ama anọzila agba ọnụ na social media, ba ya ala agba ọkụ. Ka anyị were nwee ọgbakọ niile dị iche iche, ndị isi, coordinate your people, coordinate your meetings. Ma ọ bụgodokwe social club, it doesn't matter. Coordinate any meeting ọ bụ ndị Igbo nwere. Coordinate ihe n'onwe ụnụ. Mobilize their resources. Can we get support to defend Igbo land? Because these people are already strategically placed. The only thing for Okitabo is supply is the ammunition, which will soon be supplied. In Kebula, between now and December, I am always a place I got buy. If Ogalada boom, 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 different places. We know how these people operate. Bikono munem. Ubu abụrụ mgbe anyị ji emekwu asa ma ikwu ife na-enwere isi nkata na agaghị abara anyị uru ka anyị focus on the issue of safety and security of Igbo land. Let us mobilize resources. Let us play roles. Onye ọbụla anyị nwere ike. Each of us have a role to play. Let us play those roles by mobilizing our able-bodied men to be ready. Mobilize them with resources. We mobilize them with all the necessary things. Make a defend thereby. Beacon. The government of Nigeria can never defend us. The Nigerian army cannot defend us because they are compromised. Boko Haram fighters, very soon, some of them will be released to join the army. They will be absorbed in the Nigerian military. So they will never defend us. So I am going to defend there if we don't defend ourselves. So it's high time we come together and defend ourselves. Our governors are compromised. Let's not wait for them. Most of them are sellouts. So they cannot defend us. Ndị Igbo, kita aboge, let us defend our territory. Our different meetings in diaspora, at home, town union, Ndị Igwe, all the sectors, all the groups in Igbo land, let us come together and plan very well, coordinate very well on how we can defend our territory. We can do it. We can do it. Ndị ama meli nwanyị maka ya ife ha je awakpo ndị mmadụ bụla ha na-abịa n'ime abalị. Ha bịa n'ime abalị, their strategy. Unu na-ehi ụra wakpo unu. Maka ha bịa face to face, anyị mara anyị nwere dike, ndị Igbo nwere dike, we will fight back and they will defeat them. So let us empower our people. Let us coordinate with our people so that they will be able to defend Igbo land. Ndị na-aga ha banwu n'iru ọgụ ga-akwado ọgụ maka na nkwadoro ọgụ ka ịnụ ọgụ. So we can do it. We can defend our place. Bikono ndị Igbo all over the world. Ndị ọbụla baba nkata. Yes, I know na lockdown, but communication can still go on. I ga communicate. Enwere resources. Resources can still move. N'agbanyeghị na enwere lockdown. So let us do it now before it is too late. Udo dịrị onye ọbụla. Chukwu gọzie unu. Bye bye.